UGWUMBA Opurobios Igwe Jenga. Aha m bụ Honourable Chief Edi Obinna Ochudo Mbise. Ana m anọchite anya ndị abụọ Mbise na Imo State House of Assembly. Okay, aha m wụ Honourable Michael Onyemechi Njoko, the Honourable Member and represent Ihedioha na Imo State House of Assembly. I'm Wafi. Wangele ndị nwe m biko nemela nwuche aha m Amarachi Chinenwe anya na nọchiri unu na Imo State House of Assembly Night House. Aha m bụ Uche Ogbuagụ ike nke Chineke ya bụ onye omeiwu na-anọchite anya ndị obodo Ikeduru nke nọ na Imo State, Nigeria. Afa m bụ Ọka Mmụta Eze Chichukwu, onye isi ndị ọhaneze ndị Igbo n'Imo State. UGWUMBA ife abụ UGWUMBA kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ozugbo ụlọ ikpe ukwu obodo anyị bụ Supreme Court kpesịrị ikpe dị n'etiti Right Honourable Emeka Ihedioha bụ gọvanọ chịburu Imo State nakwa Senator Hope Uzodimma bụ gọvanọ na-achị ugbu a. Ọ dị ka gasị na egburu pịọm nke bụ na ndị omebe iwu niile imirikiti n'ime ha siri na pati nke ha nọ n'ime ya wee gbabata na pati nke Senator Hope Uzodimma bụ APC. Ọ bụ eziokwu na izu one ma one gara aga ma ọnwa one ma one gara aga na ụfọdụ n'ime ha esigokwa na nke ha nọ n'ime na mbụ wee gbabata na PDP bụ pati nke gọvanọ Emeka Ihedioha chịburu mgbe ahụ. Onwe dịka gasị na enwere ihe merenụ. UGWUMBA gara Owerri n'Imo Steeti ka anyị na ha kparịa, ka anyị mara ka ọ bụ ihe ndị mmadụ na-ekwu. Ụfọdụ si na egoro ha ego, ụfọdụ si na amanyere ha amanye, ụfọdụ si na ha bụ ndị onye ọbụla na-eche ihu ebe afọ ya chere ihu n'ụdị ka e wee ribita ihe. Anyị gara ka ebe ọ bụ na anyị mara na ọgụdụ onye a na-egbu egbu na ọ na-ekwu ọnụ ya, ka anyị jụta ha sị ha biko kedu etu ya bụ ihe si mee. Ọ bụ na enweburu ihe na-esigbu isi n'ime akpa mere unu ji wee gbahapụzie mmadụ dịka Emeka Ihedioha wee banye na pati nke ọzọ, ka ọ bụ na ọghọ n'omenala enweretara ihe mere ndị a nya ka UGWUMBA gara na Owerri ka anyị si ime na ka anyị mara ka enwere ha anyị ga-achọpụta. Ndị banye kwuru okwu si na ọ bụ agụụ butere ajụcha ya nara. Gịnị mere ma ndị eze ndị ọha na eze na ọtụtụ ndị ọzọ dị iche iche n'Imo Steeti onye ọbụla wee gbahapụ ụgbọ nke ahụ ndị PDP ji na-agabu mbụ wee banye na APC bụ pati Hope Uzodimma Senator bụ onye bụ gọvanọ ugbu a. Ọ bụrụ na ịtọ ntị na ị ga-anụ ọrịa danda, mana mara na ihe anyị gawara abụghị ịkata onye ọbụla, kama ka anyị nwee ike nye ha ohere ikwu etu o si dịrị ha. Sonyere nụ anyị ka anyị gaa. UGWUMBA Mana ihe ọtụtụ ndị mmadụ na-ekwu ndị Igbo ibe anyị bụ gịnị mere o ji dị ka gasị na o rụziri ka gasị na ndị Supreme Court ekpecha ha n'ikpe, ọ dịka onye ọbụla ebuziere gafee na nke Senator Hope Uzodimma. Enwere ihe na-esigbu isi ebe a unu na-edi ka enwere ihe Hope na onwe ya ji na-abata mere onye ọbụla jisi ma pati chairman na onye ọbụla si ngwa n'ebe a ka anyị ga-aga ugbu a. Nke wụ eziokwu Imo State nke anyị niile, and divided we fall, united we stand. Maka akwara m na agbaka aka anyị ọma mere ya agba ọfụfụ. Mụnwa kwuru onwe m kwasị m bịa na Imo State House of Assembly. Onye ọbụla wụ gọvanọ m ga-enye ya nkwado ka o nwee ike mee ọfụma ka Imo State gaa n'ihu. And nkwado aha ka ị hụrụ ndị honorable members ibe m jiri sị onye ọbụla bịara na anyị ga-enye ha nkwado ka a ghara inwe ihe onye agha ga-ebikwasị aka na ihe o ji ome ha ọfụma. Ọ bụ nkwado ka anyị niile bịara inye iji hụ na Imo State gara ọfụma. Ịmago na ndị Igbo anyị na-asị onye ji igu ka ihu na-eso. Anyị nwa
batara na ọchịchị a na PDP. Then enwetikwara members ndị ọzọ batakwara na site na pati ndị ọzọ, pati ndị nke a na-akpọ AA, ABGA, ị na-iri nne ebe a. Mana oge anyị batara, gọvanọ n'oge ahụ wụ onye PDP. Then anyị nwa wụ ndị nọ na PDP, political party, nọ ebe anyị dị 13 that time. Then emechazie before enwezia judgment ya nke wepụrụ gọvanọ mbụ nọbụ anọbụ, webatazie ya gọvanọ nke n'ugbu a bụ gọvanọ Hope Uzodimma. 13 ka anyị dị bata PDP, mana tupu echenjie Supreme Court enyezia judgment nke wepụrụ former gọvanọ, anyị dịzi 21 na PDP. Then Supreme Court enyena judgment, gọvanọ ọzọ abata. Ọtụtụ n'ime anyị nwa anyị anọghị na House of Assembly ebe a on our own. Ọ ndị ebe anyị tụnyere anyị akwụkwọ si anyị bịa nọrọ nọchite anya ha. So ihe anyị na-eme wụ ihe ndị tinyere anyị votu gwara anyị meere ha. Anyị anaghị eme ihe shi anyị n'obi fụta. Most times anyị na-consult ndị tinyere anyị votu uru anyị wụ our constituency na olu bekee. Then anyị ncha bịara banyekwa pati nke ọhụụ na wụ APC wụ maka na anyị ji banye wụ na gọọmenti echenjiela. Mana ọ pụtara na onye nọ na ihe pati ndọrọndọrọ ọchịchị ọzọ na-abụghị nke gọvanọ nọ n'ime ya enweghị ike inyenwu gọvanọ nkwado? Ị ga-enyenwu ya nkwado. Ịma na ndọrọndọrọ ọchịchị nke a na-eme na Naịjirịa dịkwa n'iche na nke a na-eme n'obodo ndị ọzọ. Ọ wụ ebe ahụ, ebe obodo ndị ọzọ wụ ebe a na-enwe strong party system. And ịma na ịbịa na ndọrọndọrọ ọchịchị anya, ị nwere ike ịnọcha dịka ịwụ ụrụ onye na-ebu memba maọkwa na onye na-arụ na gọọmenti based on onye gị na ya nọ maọkwa na ịnọghị ebe onye ahụ anọ. O nwere ike nwere some certain information so ihe megane agala amawa gị aka na-eme, ị gaghị ama ihe megane, and by so doing ị gaghị enye good representation to your people. So ama m na mma ọfụma as honorable member ndị IGBOMOVIES ga-enwe ọṅụrị. Ma mme gwara ọfụma m sọ maka m gara ebe ahụ nọrọ na pati ọzọ, enwe mgbe ha ga-akụrụ m aka na m mere na maka m nọ pati ọzọ. Ihe ndị IGBOMOVIES ga-akụrụ m aka bụ na eleghị m welayọrọ ụlọ. So ihe m tụga ewu ihe ọbụla ga-eme IGBOMOVIES dị mma, ihe ga-eme Imo steeti aga ọfụma, ọ wụ ebe m ga-akwado. Ihe anyị na-ekwu kịta na-arụtụrụ anyị aka maọbụ na-echetara anyị ndị ụfọdụ na-ekwu na ọ na-abụ ndị omebe iwu ebe ha na-achọ inye nkwado ha ghọzie ụmụ bọyị gọvanọ, nke bụ na ihe ọbụla gọvanọ kwuru esuo ya stampụ gbam. Onye na-eche ihe a ka ihe ga-agwe? Ọ bụghị eziokwu, maka enwere 3 arms of government: executive, legislature and judicial. So and nzukọ atọ nọrọ onwe ha. Naanị ihe ga-eme owo a ga-enwe a synergy between these 3 arms. Na that synergy awụghakwana na ị ga-ekwecha na ihe ndị a kwuru makwa na ị no, ọwụ enwe nga na-enwe dialogue akpa asa akpa ọfụma ihe n'ute. So ọwụ ha na-aga enwe nghọtahie, a na-enwe nghọtahie, but ọwụkwa ability a ga-eji mezie ya for the common goal of the people. Ya wụ na unu na-enye nkwado apụta ha n'ọnụ bụ bọị. No, enwe ka o mere na-agaghị adị mma, anyị nwa ga-afọrọ akwasị mba na nke adịrọ mma. Maka at the end onye niile ga-asakwa aha ọma ma nwa aha ọjọọ si na the gọọmenti. Gọọmenti PDP anwụọla n'Imo steeti. Gọọmenti nke ga-agụzọ n'Imo steeti gọọmenti APC. Now ndị ebe anyị tụnyere anyị akwụkwọ bịa anyị nọchite anya ha nwere ihe ha ji dunye anyị bịa nọchite anya ha, ọ maka udo, ọganihu ha na ikwuchite ọnụ ha. Otu ọchịchị si dịrị na ala Naịjirịa tụmakwa na ala Igbo anyị, Imo steeti anyị kpọmkwem,
ị gaghị anọ na pati ị ga-anọ ị ga-enwetanwu ihe ndị dị mma a ga-eji nyere ndụ aka nyere obodo aka nke a na-akpọ dividends of democracy n'olu bekee ma ị nọrọ na pati nke na-awụ ha nọ na isi ọchịchị. Ọ ya mere anyị ahụzi onwe anyị ka ụmụ olu ndị na-enwekwe nne ndị na-enwe nna. On our own, anyị richie ndị nke anyị tụnyere anyị vote anyị ji wee nọrọ ebe a. Ha eme approve nye anyị nkwado si anyị jewa APC. Ọ ya mere ọ dịka na egburu akụrụbel onye ọbụla abanyezi ya APC. Ọ maka ọdịmma ndị anyị na-anọchite anya ha. Ọ ya mere anyị ncha ji banye APC. Na mino onwe nke m na-anọchite anya ndị Abombise na House of Assembly. Ndị ebe anyị gwara mụ na ha tụnyere m vote na election n'ihi na mbụ Chief Obinna onye Abombise that ha voturu m na nwa onye PDP n'ihi na ọchụudo ka a na-etu m ọchụudo Mbise na Abombise. Enwe ndị ebe anyị na-anọrọ pati ọwụla onye ọwụla nọ PDP, enwe ndị na-anọrọ pati ọwụla, enwe ndị ọgọ mmụọ, nwe ndị na-aga ụka, nwe ndị na-aga ụka dị n'iche n'iche. Ha votuchara m, ha tụnyere m akwụkwọ. So ha gwa m ma ndị PDP ma ndị pati ọzọ si m soro ụgbọ na-aga aga ọwa ebe ndụ nọ ka ikuku ndụ nwee ike kwụsa ha. Ọ ya mere mụnwa ji sorokwa ibe m banye ebe ụgbọ na-aga aga dị ya ụgbọ ndị APC. Na the organogram of the party ka usoro eji eme onye ka onye ọka abịa n'obodo dịka ike duru anyị ugbu a mụnwawo House of Assembly member and a senator eshiga ebe a, House of Reps member eshiga ebe a, so mụnwawo the highest political office holder. So ekwesịrị ka mụnwawo the political leader. Achọkwana m ihe leadership ahụ ọ na-agba m ara mana unu mewe gwanụ m ihe a na-eme. Onwe onye na-ekwe agwa m n'oge Christmas otu ahụ eji m aka m gaa zụọ ihe kee ha nwa ewepụta ego kee n'aka and ha kewe ihe ha sị kedu ndị wu ndị otu uche Ogbuagụ, kedu ndị otu gọvanọ. Mana gọvanọ mụ na ya zọkọrọ ọchịchị n'otu ụbọchị atụnyere ya ka atụnyere m. Ọkwanụ mụnwawo isi obi o nwere n'obodo a wu ike duru ka ezi otu a ga-eshepụta within 6 months ekewawa ndị wu ndị otu uche Ogbuagụ ndị otu ịma emegideta ya ga ebido hụwakwa na ya onwe ya wụ gọvanọ na ọ dịkwa ka oso ọ ya nwa na-arị nra ha ihe ahụ ịkọmplen asị gị chere ikwu asị gị na gị hapụgodi ihe a na-emebi. Mana nwa mgbe ị nwere ohere ka gị na ịkpa na ya sị gị chere na ahụ chere ya na-ekwukwe chere emekwa anọda meeting echi mgbe because ọwụ na ọnụ kemgbe ahụ ọ ya wụ na o weta ihe nye ndị ike duru ọ ga-ajụ ha kedu nọ nga ahụ mgbe e kere ya even ọ ga-akpọ m nwa sị na uche ịnọkwa ebe ahụ ị natakwara ihe m wetara unu kemekwara ya ọfụma because ọ mụ na ya nọ na gọọmenti ndị ọzọ wa appointees. Anya na mmadụ ịgbanwe otu ndọrọndọrọ ọchịchị a na-ekwu na ikekwe ọ bụrụ na esemokwu na-esegbu na nke isigboro ya pụta anwụsị tupu ndị na-anọchite anya eze ozi a gị ọ bụ onye bụ jisi mmiri enwere esemokwu unu na-enwebu na PDP? Enwere ezigbo esemokwu na PDP oge a na-eme primary election enwere esemokwu pụtara n'ime onye winiziri gọvanọ na PDP wụ Emeka Ihedioha right honourable na senator Samdadi n'oge ahụ. Enwe ka esi mee election that time ịmago eme election ọ ga-adabara ofu onye den onye na ọ dabara ga na-ewe iwe ọ ga-ejewekwa court. Den enwere usoro batara na PDP abịa nwezie faction abụọ, faction nke senator Samdadi, faction nke former governor Emeka Ihedioha. So enwe two factions. Abịakwukwe ka anọkwa na-aga n'iru the former state chairman abịazịa
onye ọzọ abịakwa na-eklem kwe na ọwụ chairman a na-recognize ya as a PDP chairman Imo State ihe jikwa iwe shikwe na PDP nke ọ bụ chairman fashion nke Gọvanọ Emeka Ihedioha resign ya kwa ka udo dịrị. So ka m na-ekwu now enwere faction abụọ na PDP n'Imo State, so nsogbu dị na PDP. Opurobios igwe jenga mmadụ a na-azụtali m ana m eme ihe m chọrọ ime ihe ụkwanụ mme ma dị happy ndị be anyị adịkwana happy. So mkpagbu mmegbu na mbịagbu otu pati bụ ahụ ji so m adịghị mma. Nleli anya karịrị akarị, ọ na-agba m akwa anya mmiri n'ihi abịa mee m dịzie ka m wee onye mba ọzọ dịka onwe ihe m pụtara. M na-agba ka m sapụta ha pati ka ndị mmadụ mara ndị kọmishọn projects ha na-eso m. Mmadụ were ego ya rụọ stadium gị lee transition committee chairman si ya na ọ ga-ale ma stadium ahụ ma ọ dịkwa to standard. Stadium ụwa niile na-abịa na-akụ aka. Agbapere stadium ahụ the 26th of December. Eji m ego mkpọta ndị Super Eagles Daniel Amokachi ha ndị niile gbara bọọlụ mgbe mbụ ha bịa ka anyị na ha gbaa ele ha na-akpọ ya novelty dịka bọọlụ egwuregwu na ha bịa. Ọ ego ka m spendịrị mee ndị ụlọ anyị niile ụmụ youth amara na enwere ihe ọma nọ n'ihu. Christmas a gara aga enweta obodo Christmas a gbara otu ahụ na history of Ikeduru maka onye ọbụla dị happy. Onwe ebe ị ga-anụ ezuru ohi, onwe ebe ị ga-anụ agbara egbe, onwe ebe ị ga-anụ emere ihe ike ọbụla n'ihi na obi dị onye ọbụla mma. Everyday kwana o nwere ihe a na-eme n'obodo. Even ndị obodo ọzọ na-abịachazi Ikeduru na-abịa na ha rụrụ m rụọ children's park. Unu ga-emecha gaa na stadium ebe ahụ ka unu jiri anya unu họrọ ọwụ ebe ị ga-aga n'onwe gị gị nwa ga-ejizi akụkọ ị ga na-ajụ otu onye rụrụ nke a. Anọbụ m na-arụ ya tupu enwee TC chairman. So mgbe ọ patara sị na a ga-arụwa stadium masị ana m arụ stadium n'onwe m weta ego ahụ ka a kpọọ stakeholders ndị so nwere obodo anyị achọ ihe ọzọ dị anyị mkpa ji ya rụọ. Mana dịka onye chi irite uru ịma na o nwere ụdị apịrịko mmadụ na-achọ ịgbata na ihe ị na-agwa ya okwu ntị niile asụchie ya were dị kọntraktị nye nwanne ya nwoke onye ọ dị ya ka ọ onye tiri aha ya o ji wụọ TC chairman. Ya wụ ụdị ọchịchị m na-achọghị. Onwe ihe dịka ọchịchị ọhakarasị otu a Ikeduru niile zuru tụọra m vootu. Onwe mgbe m ga-apụta ma achọ ime ihe meme ya n'ụdị na ọ ga-adị ha mma. So otu a ka esi bidokwa another stadium ji nke ahụ dekọrọ ego ịbịa n'akwụkwọ local gọọmenti ugbu a ederela ego na arụcha for 7 months TC chairman nọ onwe otu kpụrụ ihe ọ ga-atụ aka n'ọhịa ya rụrụ. Eji m akwụkwọ ego ha agala m print ya account statement ha jide ya n'aka hụ otu esi bupụ ego local gọọmenti. So gị na-ajụzi nna ọwa anyị nwa na-emedi onwe anyị ihe a all these years. Ihe niile anyị na-ebe obodo adị ma ọ dị anyị nwa ji aka jide onwe anyị. So ọwụ otu m si hụta onwe m mana ịhụlanụ agaghị m ekweta na ndị a na-abịagbu m ma hapụzie ma resign ya from the legislation the business of legislation. So masị mba na ọ ka mma na m gara pati ọzọ instead of resigning. No, dịka m kwuru na mbụ asị m ọwụ nkwado ka anyị niile bịara iwulite Imo steeti maka Imo steeti daa ọ ga-emecha onye ọbụla affect. So I believe na anyị niile pụtara inye nkwado to any government that will bring development to our people. Ahụbe m nge agara akụ aka mbụ si ga-egacha na ụlọ omewu gesi ihe iji yo hụ na egboro opposition na ihe iji yo ha na-ajụ gị wele ihe imepụta. Opurobios igwe jenga daalụ maka isonyere anyị ruo ugbu a. Ọhaneze ndị Igbo bụ otu jikọtara ndị Igbo niile gbaa gburugburu nke bụ na ha nọ ka nna nye ma ndị ndọrọndọrọ ọchịchị ma ndị kwuru onwe ha ndị na-eme ọtụtụ ihe dị iche iche ịbụrụ ha na nwafọ Igbo ịbụ nwa ọhaneze. Mana mgbe ndị ọhaneze ngalaba nke Imo steeti jipụta kwuosi kpọmkwem na ha kwụ ọchịchị nke Sinetọ Hope Uzodimma n'azụ ka anyị ji wee sị na enwenatara ihe mere ede ji wee bee nwee. Ya mere ka anyị kpọbata onye isi ndị ọhaneze ndị Igbo na Imo steeti ka anyị na-ekparịa tupu anyị na-achịtakwa azụ maka na ọ dị ọtụtụ ihe ndị ọzọ aka ga-atinye ọnụ.
Afa m bụ ọka mmụta eze Chichukwu, onye isi ndị ọhaneze ndị Igbo n'Imo steeti. Nke mbụ, ọ dị mma dịkwa oke mkpa onye ọbụla ịmata na ọhaneze ndị Igbo abụ ha otu ndọrọ ndọrọ ọchịchị. Ihe ọhaneze ndị Igbo ọnọdụ ya wụ ọnọdụ ndị oyibo na-ekpọ apolitical, super parties, non-partisan. N'ihi nke a, ọhaneze ndị Igbo dịka nna, dịka nne nyere ụmụ Igbo niile ebe ọbụla ha nọ. Anyị nwa bụ ndị ọhaneze ndị Igbo n'Imo steeti kwadosiri ike na ojirimara ọhaneze na ụdị a dịka nna nyere onye ọbụla. Anyị na-akwado ọchịchị gọọmenti ọbụla batara, nke ka mkpa wụ na ọwụ ọchịchị gọọmenti batara n'usoro iwu nhọpụta jikọtara obodo anyị bụ Naịjirịa siri dị. Ebe ọ bụ na gọọmenti nke batara ugbu a bụ gọọmenti kwa batara dịka iwu eji eme nhọpụta n'ala Igbo siri dịrị, nke ka nke bụrụkwa gọọmenti otu kwadoro ya bụ otu na-atapụ iwu karacha n'obodo anyị bụ Naịjirịa. O nweghị ụzọ abụọ isi ekwu ya karịa na anyị nwa nabatara ya, kwadokwu ya. Ọ bụrụ na agụnyere uche na ikwuru ugbu a sị na ọhaneze esopụ n'ihe ọbụla gbasara ndọrọ ndọrọ ọchịchị, nkwado unu nyere ya, ụfọdụ na-enye anya dịka gasị na enwere etu esi gobie unu maọbụ na enwere etu unu si na-atinyezi aka na ndọrọ ndọrọ ọchịchị. Onye na-eche etu aka ihe ga-agwa mmadụ iche na Senetọ Uzodimma His Excellency onye ndu ọchịchị Imo, mmadụ iche na enwere otu o siri gọọ ọhaneze Imo steeti. Ihe a dịka okwu ụzọ m ga-esi kọwaa ya n'asụsụ oyibo bụ okwu dị preposterously opprobrious. O nweghị ihe dị otu aha dị. Ọchịchị ọhaneze ndị Igbo n'Imo nke mụnwa nọ n'isi ya na-akwado ihe ziri ezi. Nsogbu bụ na ọtụtụ mgbe ndị mmadụ na-achọ ka ime ihe dịka o siri masị ha, ma ọkwa otu gị nye nkwado dịka o siri dabara ha nwa. Senetọ Hope Uzodimma gọọmenti ya bụ gọọmenti pụtara n'usoro ọchịchị mwepụta na ntụliaka elu na Naịjirịa siri dịrị. Oge otu na-ahụ maka ntụliaka elu ọchịchị nke a na-akpọ INEC gburu opi mmeri na nke mbụ, ha si na ọ bụ honourable Emeka Ihedioha. Ọkwa otu na-atapịa iwu nyere aka kwado ya. Ọhaneze Imo steeti agbaghị ya akwụkwọ. Anyị kwadoro ya. Ọ bụrụ na otu na-atapịa iwu n'ala anyị kwadoro honourable Ihedioha na ọchịchị nke tribunal, ọhaneze Imo steeti etighi mkpu. Anyị kwado ya maka ọ bụ otu na-ahụ maka ntapịa iwu n'ala anyị na nke na-agba nke mbụ. Abịa na nke agba nke abụọ nke a na-akpọ appeal court. Ofu appeal court ahụ akwado ya, ọhaneze ndị Igbo Imo steeti agbaghị ụkwụ. O ruzie na nke atọ, maka na ihe eji na-agbaghị ụkwụ maka anyị nwa ndị kwere na ihe banyere Igbo na-achị obodo anyị. O ruzie na agba nke atọ nke otu ntapịa iwu nke kacha ibu ya na-akpọ Supreme Court si na mba na ha enyobaga anya na ihe kọtụ ndị ke nọ n'ala mere na onye ha chọpụtara onye mmeri nọ n'aka n'ọchịchị ahụ na Senetọ Hope Uzodimma. N'asụsụ oyibo, at this juncture, we are morally, formally, ethically and ontologically bound to give him the requisite appoggiatura he deserves as the substantive governor of Imo State.
ndị be anyị kwuru okwu sị na onye ọbụla na-achọ idebe isi n'ebe ogwe dị nro. Ọ bụ eziokwu na onye ọbụla na-ekwu na ihe ha ji na-agbaga ya bụ pati APC bụ ka ha nwee kwado onye ọchịchị na-abata ọfụ bụ His Excellency Hope Uzodimma. Mana anyị na-ajụzisi, ọ pụtara na ọ bụrụ na ị nọrọ na pati ọzọ na enweghị ike inye nkwado? Ọ pụtara na nọrọ na pati nke anyị nọrọ na pati nke na mụ na ha aghọ n'onye iro? Ebe anyị nwa bụ ndị na-ekiri ha makwa na enweghị ihe dị iche n'ime ma APC o ma PDP o ma nke ọbụla, ebe ọ bụ onye si n'ebe nke ọ gbabata na nke a. Mana otu ihe anyị chọrọ itibenyetụ anya bụ ma ọ bụ otu ihe anyị chọrọ ka ndị mmadụ buru uche garuo n'ebe ahụ bụ, ọ bụrụ na mmekọrịta His Excellency Right Honourable Emeka Ihedioha bụ gọvanọ chịburu Imo steeti na ndị otu ya ndị ya na ya so rụọ ọrụ bata na ya bụ ocheeze, ọ bụ na mmekọrịta ha dị na mma, enwere onye ga-anọkọta ọ gbahapụ onye ya na-eso? Ọ bụ agụụ na-agụ ndị a niile? Ma ọ bụrụ na agụnye na ndị ọhaneze, ndị eze, ma ụfọdụ ndị isi chọọchị, ndị House of Assembly, ndị ka n'ọnụ ọgụgụ, ma ndị batara PDP ọfụ, onye ọbụla na-agbapụ. Nke kachasị nke bụ na onye nnọchi anya Emeka Ihedioha na be ha bụ Abombise sokwu n'ihe banyere na APC. Ọwagụ ji ndị a niile. Ọ na ọ dịghị mma na ọ bụrụ na Emeka ga-enyocha nwa onwe ya, adịghị m ama Chineke nye ohere ọzọ mmekọrịta ya na ndị a na ya so rụọ ọrụ. Ebe a ka anyị chọrọ ka anyị buru akọ na uche unu garịa. Ndewonu. ise gba gburugburu kedu nnabata a na-enye ọkpụkpọ anyị pụrụ nakwa esemokwu a na-ada ma ọ bụrụ na eburu n'obi na onye bụ ya bụ gọvanọ bụ onye Mbaise na Mbaise wee nation. Mbaise nwere 3 local governments, mana am onye Abombise, nna anọchite anya Abombise, ọ wụrụ Mbaise niile, 1 local government. Gọvanọ nke mpụrụ apụ, Gọvanọ Emeka Ihedioha former, ụkwa onye Abombise, anyị the same local government. Ya nwa dọrọ ọchịchị iwu gọvanọ Imo steeti, ha votu ekweni ya win ya. Mụ adọrọ ọchịchị, agwabugo m gị na adọọla m ya ugboro 3. Eshighị m travel bịa, anọ m na Abombise, ndị Abombise mma ha votu okwara m n'aha m Edi Obinna Chief Ọchịudo Mbaise, ha votuora m win ya election. Ugbu a m gawaziri pati APC, m laghachikwere gaa kpọọkwa ndị nwe m ni na ndị nwe mi na ha ada ntị, ha sị m jewe na ihe awụzi ebe ọ pati ebe gọvanọ dị, ụkwa pati nke nọ na national na uru gadeni ya. Ọ ya mere m jiri gawa APC. And iji zaa gị kpọmkwem, ndị ebe anyị they very happy with me because party dịka efe eyi eji eyichi ahụ ọwụrụ ahụ. So ndị ebe anyị nwere aṅụrị ejiri ha obi, ịgwa gị eziokwu, aṅụrị ejiri ha obi na ihe mere n'ebe m nọ. Ha na-elekwa n'anya na ebe m nọ ọmị na ha so jee na ha ga-enwetakwa uru dị na gọọmenti. Mana ya were ndị ọsọ wee enyi ya na ndị ya na ha mekọbụrụ ihe n'oge gara aga tinye n'ihu ihe ọbụla ndị ahụ gwaziri ya wụrụ ihe ọ na-ekwe. Akwa ya onye mụ na ya dị n'ezigbo mma, m hụrụ ka ezigbo enyi m, hụrụ ka nwanne m. Kemgbe m sonwere ya kemgbe 2013 esotube m onye ọzọ, onwekwana ihe a na-eme ma ana m ana ya ego maka ahụrụ m ya dịka ezigbo mmadụ wee ya ga ebe ahụ na ọ ga-achịta ọfụma dịka ihe anya na-ahụ. Mana otu onye mụtara nwa kpọọ ya obi dị ọzọ. So ị maara ndị mmadụ a na-aghọta ihe na-eme. Asa Uche Ogbuagụ apụọla, ọ gara pati ọzọ, pati ndị iro ya. Enwekwa m ndị iro, nwe onye wụ pati ndị iro because n'ime pati mbụ ahụ m nọkwa anọ, o nwekwara ndị wu ndị iro ebe ahụ, ndị ịma na iro ụlọ ka nsi
iru ụlọ ka. Are you getting me? So kama na m pụrụ gaa ebe ọzọ mara na ọ bụ eziokwu na ndị mụ na ha zọkọrọ ihe ndị ka ha amatakwala onye m wụ marakwada na m bụkwa onye ike onye eziokwu na m na-anọkwa ebe a na-eme ihe agha tụmadị gọvanọ ka batara ugbu a. Gọvanọ ahụ enwe mgbe ọ kpọkpọrọ m sị m pụta, onwe mgbe ekwuru okwu ego, onwe mgbe ekwuru okwu ala. Ụfọdụ ndị anyị jụrụ ajụjụ akọwa na ike bụ na enwere na ezi mmekọrịta adịchaghị n'etiti ụfọdụ n'ime unu na gọvanọ chịbụrụ achị bụ Right Honourable Emeka Ihedioha. Enwere etu mmekọrịta gị na-esi wee gbaa ngwọ tupu ihe a eme? Ịmago asanwa ndị ebe anyị na-ata ilulu asanwa akwa okenye nwanyị asapụta ya nsị. Nke ahụ awụ ihe m ga-abịa ikwuwe ebe a ugbu a. Bet ndị ebe anyị abaghị m politiks maka former gọvanọ Emeka Ihedioha. Abara m politiks iji gara ndị ebe anyị oji nyere ha aka. Abaghị m politiks on sponsorship of former governor Emeka Ihedioha. I funded myself 100%. Funded even other people. Ochudo Mbise wu a man afọjuru. A man ibi ọfụma. Ya mere ịbịa jụwa ihe mere n'etiti me na former governor. He is Ihedioha. Mụ awụ Obinna. He is not Abombise. I am not Abombise. Abombise waha, our local government. I want his family name Ihedioha. I want his family name the Obinnas. Mana. Nde Abombise, they very happy with Opopo Mpuru Jewe na APC. Gwakwanim kangwa Governor Hope Uzodimma onwa imo niile ji ahụ ụzọ. Nwoke mara mma obie ama mma. Gwa m sị ngwa ya na Abombise niile nọ ya na ukwu. Come 2023 mgbe ahụ ka ha ga-eji votu ha na-eji enye onye ọbụla ha sọpọtụwa. Ha ga-eji mee ka ọ mara na ha nwa kwụ ya na ukwu. Ọ bụ ojiji ndị Abombise jiri m jie Governor Hope Uzodimma ọnwa imo ji ahụ ụzọ. Ọ dị mma, anyị ga-ahapụ ugbu a mana kene ndị Ihedioha ma ndị tụnyere gị na nke mbụ ị na-apụta jikwuru ohere azie ha ozi. Ndị Ihedioha ma m ndị nwe m unu emena nwuchu. Ana m ekele unu mgbe pụrụ iche na nkwado unu nyere mụ na 2019 election. Na nkwado unu nyegakwa m ruo ugbu a. Ndị nkwa m mekwa unu wụ ihe ahụ unu rụrụ anya n'aka m aga m azụtara unu ya. Nwa ngele ndị nwe m biko na-emela nwuchi. Aha m Amarachi na enwe anya na-anọchiri unu na Imo State House of Assembly 9th House. As in Camp Kilunu for vote Unutige in the last election. Now that Mabakwa not to disappoint you in this representation. Thank you and God bless. Well, ihe m ga-agwa ndị ebe anyị ndị Abombise ndị constituency m na udo dị. Gọọmenti nke anyị nọ ugbu a ọ wee eziokwu na former governor wụ nwa Abombise nwa anyị nwoke mana ugbu a onye wụzi gọvanọ wụzi nwa Imo steeti kwa. M na-ekwe ha nkwa mmadụ a na-efu mgbe ihe ya efuru ebe mi na onwe m nwụkwana nwa ha evotukwere m otu esi votu ore former gọvanọ agalajikwe ha otu ihe eji ihu abụọ bife luzuole hiwan ị ga-lewezi anya na mi na onwe m ihe ndị ahụ m gara emere ha under former governor Ihedioha m ga-emezukwe ha under Senator Governor Hope Uzodimma maka na
Senator Governor Hope Uzodimma ma importance Abombise. Yanwa a na-eji ndị Abombise egwu. Yanwa mana ndị Abombise nwere ofu obi. Onye ọwụ na ha kwụ n'azụ. Ha na-eji vote show ye ịhụnanya. Maka nke ahụ, yanwa ekwekwala nkwa si na enwe ụmụ ọrụ dị si aṅa ụmụ rosu ndị a na-arụ enwe nnọọ ụmụ ọrụ mmepe imema obodo dị aṅa former governor Ihedioha tinyere na Abombise ma other local governments na ọ ga-continue cha nha and anyị nwa a na-ahụ na ọrụ niile na-aga dịka eshi bido plan ya before. Only government will continue. Only business Ihedioha, business Hope, all government. Ego state. So okwele nkwa ahụ and ọ nọ na-emezi. So mụnwa na onwe nke m na ekwe ụmụnne m na ụmụnna m nkwa si ọchịudo Mbaise na ya ha nwee ndidi nwekwana ntụkwasị obi na Chineke. Gọvanọ nke a n'ugbu a na politics eji ekwu enwe mgbe a ga-eme afe ikiri adịrị niara dan Ekenguru. Afe ikiri nọ na nga ọkpala, Ekenguru nọ na Abombise. Nga ọkpala becomes nearer than Abombise. In politics o ji eme. Gọvanọ nke a n'ugbu a ngakwa ọwụ obodo Igbo mkpa ọnwa ụwa niile ji ahụ ụzọ. O mebara ụmụ ogbenye nwoke na-awụghị onye ọchịchọ ọwụghị oke onye ọchịchọ nwoke otu o ji ma mma n'ihu otu obi ejiri ma mma o nwere obi sarịsarị nwee aka ọma ịkọ mkpa gị ya egboro gị mkpa ọwa ọzọ Igbo ndụ ọwụ Chukwu mana ọ na-eme ka agasị nọ na ọwụzi Chukwu and Chineke ma ihe ọwụla ga-emeni tupu o mee. Eji m aka na Chineke zitere ya n'oge dị ugbu a ka ọ bịa zọọ ndị Imo mkpa. So ndị Abombise anyị wụ ndị Imo steeti ana m asị ana m ekwe nkwa si na ọchịchị anyị ga-adị mma. Ikwu na ihe zitere ugbu ịbịa nnọchite anya ndị bụ na enwere oke ruru iketara ha. Biko tupu anyị akwụghị ọnwa nke iketara tupu ugbu a enwere ihe a ga-asị na ọ bụ na erute ugbu a na ihe a bụ ihe imepụtagoro ọ bụ eziokwu na anọtebe ha aka. Ọ ka wụ ọnwa asaa ka anyị nọrọ na house ebe a na ebe anyị na Abombise nkụ nọ na mba na-enyere mba nri enwere ka anyị si eme. Former Governor, Right Honourable Emeka Ihedioha, every 23rd December, on a constituency briefing, Yonye report of his scorecard, in here Omer achieve within a particular year. Mua, my own scorecard, Gawu December this year. By then, Ibiazia, Ibia Gente, on the Madugegu, lay him mere. On the Abombise vote rem eba. Kamwike, Noshita Anyaha, Wetraquain here, okay, Rure Henny. Then Okawula Rure Honey. By December, Ogenga name my constituency briefing, one by one. Employment, empowerment, or won't be wagon as a mother board generator, as a mother motorcycle, as a private person, Anna me. I hand them man and bo. Man and they ban you to the Polani, say, one, the Gagara nature. And that program, how can I have made a hedging, madam, hedging your monquado, Nagama Arepo. I want a foundation, and I bought my Cranker Humanitarian Foundation. Foundation now, I need you and them Mado Aka across the Hitopom. Foundation register over 452 people WAEC. Little over 800 people jam. Run and then who lula.
rụọ ma ahịa na Ihedioha ma mee ọtụtụ ihe ndị dị iche iche mekwere ndị Ihedioha ji si nwaanyị ebe iji ego akpa gị na-eme nke ụdọsọ ịga ruo ebe ahụ enwe ozi eziri ga-ewere ụlọ mekwere na ihe ejiri kwado mma abịa and akwara m ha si ihe ndị a mmemme wụ ihe ọma m ga-kontinu and kontinu kwa m na-eme ya mụnwa so n'otu na ndị na-ekweghị ka ọhaneze ndị Igbo na-etinye isi na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị mana ọhaneze ndị Igbo ga-akwụ na nke bụ eziokwu. Ọ bụrụ na otu iwu na-achị ala anyị si na ọ bụ ụzọ dị mma anyị ga-akwado ụzọ dị mma. Ọ bụ otu iwu na-achị obodo anyị ahụ ihe kwadoro Honorable Emeka Ihedioha rute ugbu a. Ofu iwu na-achị obodo anyị asị mba ọwụzi ihe na ọ bụ onye nke anyị ga-akwadorịrị ụzọ dị mma maka na o nwere ihe ndị a na-akpọ na ihe banyere iwu burden of proof. Ọhaneze ndị Igbo enweghị an undisputable or inviolable burden of proof to discountenance the victory of Senator Hope Uzodimma. N'ihi nke a nkwado anyị nyere ọchịchị ya anaghị enye enye dịka mmadụ kwa dịka mmadụ ọwụ dịka nwa ime ọwụ anyị makwa na o nwere ihe niile a sị na nwoke tozuru oke iji abụ onye ndu dịka gọvanọ n'Imo steeti Uzodimma nwere ya. Opurobios Igwe Ejenga. Ebe a ka anya bụ ọkụ nyụrụ ya bụ na anyị ga-anwụsọ nwara anwa na-ekwe gị bụ onye sonyere anyị n'ụbọchị tata nkwa na anyị ga-agba mbọ inwetakwa Honorable Emeka Ihedioha ya na ndị otu ya ka ha wee kọtụkwara anyị etu o si dị n'akụkụ nke ha bụ eziokwu na ekpecha n'ikpe mana gentleman Mike Ejeagha kụrụ egwu si ikpechakwa aka mkpe a maara na onye okwu niile dịrị bụ Chineke mana ọ na-adị mma ka onye ọbụla kwuo etu o si bụrụ uche nke ya eji na-akpụ ya ka ngwa uche m. Anyị ga-emechi ebe a wee na-asị gị ọ bụrụ na ọ dị nke ị na-arụ dịka onye ahọpụtara onye nnọchi anya nke ndị bụ unu onye ọchịchị gọvanọ lokal gọọmenti sinetọ House of Rep nke ọbụla ịbụ iwe chọọ ka anyị wepụta ya anyị ekwena gị nkwa na ya agaghị anaghị ego naanị gbara anyị ụgbọ ka anyị bịa gosi ndị mmadụ iji wee kwalite ọchịchị dị mma n'ala Igbo mana dịka ọ dị ọ bụrụkwa na emeghị ya anyị hụkwa nke dị agha anyị ga-agbapụkwa gị afọ n'aha ndị na-ekpara aka n'igwe ka mụ ọbụ Mike Onoboji na-asị unu biko ọhịa ga-adị ka ewe amaghị ya ka emesịanụ.